ụbọchị na-abọ gara aga ka m bịa wee kọọrọ unu akụkọ nwanne anyị nwoke megburu nwunye na mba United Kingdom jee nụọ nwaanyị ọzọ nwunye ya mara ka a na-ekwu asị na ihe ejogburu udene ma sigbuo nkakwụ. Ọ bịa ka nwanne anyị nwoke na Australia ji wee sị m ma na-akọdị gịnị nekwe nke na-eme na ndụ ya. Ọ sị na nwaanyị ya na-emegbuzi emegbu na ọ na-achọzikwa ịnwụ anwụ. Ọ sị na nwunye ya nara ewetazikwa ibọngị o. Ọ sị na nwunye tupu nwunye ya eweta ibọngị ọ ga-enye ya kọndishọn si anya mee nke anya mee nke tupu o weta ibọngị. Ọ sị na ọkwa nwaanyị ọ nụrụ kpọgote nwaanyị a bụ ezigbo nwaanyị ya na ya wee na-amụ ụmụaka famụ nwaanyị na-anọ ịghọtago. So nọkata otizezi enye na ụlọ akwụkwọ ndị health ịmago medical professionals ọ na-adị ụdị dị iche iche ọ bụchara nọọsịn mana ajụmịọ nọọsụ. Ọ sị mba ịmara ụmụ paramedik a ma accident and emergency maọbụ lab technologist a maọbụ lab ịmago ụmụ ihe a na-adị ikwu otu nọọsụ maọbụ katụ nọọsụ obele. O nwere many health professional ịma ọ na-abụ hot cake and a na-akwụnitefu ụgwọ. Ọ sị na mgbe nwaanyị a ọ kpọtaghị ya ọ na-azị ya asa kịta ọ na-akpọzi ya mụnki na-achalenjizi ya na-amụ ya aka n'anya ọ na-aba and na nwunye ya na-azị esigheli ete na ọ bụ sọsọ ọrụ ya ka ọma ọ nada maka anya nwa na like nnu nri onunu. Nwaanyị abịara anụ osie ofe akwụ ka ọ na-esidebe osie beans sie rice welie na-eli day in day out. Ọ bụ ofe akwụ na beans na rice ka ọ na-eli and ọ ma na di ya na like swallow. Ọ nara eme aka n'obi si hey di m na like kwa n'ihe ka m kwụsịnata ọrụ wee sie lie nri sọsọ ọrụ ka ọma. Ndị healthcare professional na-eje ọrụ 3 times in a week mana ọ si na nwunye na-eje 7 and mgbe ọ na-agụ akwụkwọ ọ na-agụkwa ya nya onwere akụ onwere ụkwa and onwere ego ọ na-akpata. Ọ bụ nya nwa bụ die na-azụ ya wee wekwere ego wee na-eku nwa. Ọ si na ọnya nwa na-eku nwa short na-eku nwa nwunye na-eje akwụkwọ nsị aha o wee kọwazialụ m wee gbazialụ m okwu ọtọ wee sị m na actually ọ bụrụ na ọnya na-eku nwa mana ọ na-alụ ọrụ na-alụta ego wee welie wee je na edute ndị nwa na-eku nwa wee na-akwụ ụgwọ ndị nwa na-eku nwa na-agala ọnụ ọfụma n'obodo oyibo. Jeni jụọ ese ị na-eku nwa nya ị ga na-enwe ego maka ị ga na-akụ nnekwu chaji. Ndị na-eku nwa na-enwe ezigbote ego. Ọ sị na ọnya nwa na-akwụ ya nwunye na-asala weli ile na-azacha na na-eme ọfụma na-eweta ibọngị nya na ọ kpakwara anya aka ọjaghe ịmago na-eme nnọọ ọfụma. Ọkwanye ya ka a na-eme ya. Nwaanyị a graduate gokwe ọ sị nọ 3 years ebi ihe ọ graduate wee bido ọrụ. Ọ mara ego nwunye na-ana nwunye ya na-azịkwa eweta ibọngị na o techego aka si na ọ na-akwụ esi nri si ihe a na-ese okwu na-ekpe gị too much si na onwe mbọsị iwe wee wesizie ya iko wee taa na ọ ga-edobe nwaanyị a n'ọkwa ọ ga-anọ na ọ bụ gị na-anụ m ka ọ m na-anụ gị wee jide nnọọ nwunye wee kwụọ ya duga wute iwe. Ọ chọọ dị ịma ma nọ n'obodo oyibo ma ọ na-anọrọ n'obodo oyibo maka nwunye ọ sịzi na nwunye meri abandon na-asịzi na ọ bụ agadi nwoke nke ọ si akịta ka ịma na m bụ agadi nwoke atọ nga ọfụma mana mgbe m bịa n'ụgwọ na-azụ gị n'akwụkwọ ị mara na m bụ agadi nwoke agadi nwoke ahụ ọ na-akpụ ya na-ewekwu ya ezigbote iwe. O wee kwụchicha anya ihe ọkwụrụ ya nwunye wee mebe aka na-eme aka ka o meli fonu ka ọ kpọkwa ndị eke o wee were fonu ya wee tụọ onye ebe tere aka wee weta mma wee si ya imekite kpọọlụ m ndị eke ịmara mkpa ya gị mkpa ya ụmụaka mkpa ya m na onwe m ihe niile a na-ama iyi ihe lile ofe ihe nsọrọ nri lacha ofe kama onye ọbụla agbala aka kama ị ga-etinye m na nga nke ma ọ bụ mee m ka m ghara ịba uru maka akpọrọ ala gị ndị eke ịbazikwa uru. So ọkwanye ka nwunye ji wee jụọ oyi enye arụ wee ọshọkụ nwunye mbọsị ahụ. Ọ sị na o tinụrụ nwunye o wee tie nye nke mbọsị ahụ wee tret ya o wee jụọ oyi wee mebekwa ọfụma mee ka ọ na-eme ọfụma. O wee menye ọ dị ka ochezo na-etego o wee bidokwa mebekwe njọ. Ọ na awụ ọnụkwụ ya okwe dị anụ n'ime na okwere anụ kịta nke kịta bụzi nnọọ nke kazi njọ nya ọ nara akalịsị ya ụka ọ nara akpanyeli alụ. Ọsịsị ya na o were ego wee je na-alụ step mọdi ahụ maka gịnị ọ lụrụ ndị befe ụnụ wee dutekwa ụmụ nwanne ya na-abụ n'obodo oyibo na ọ mara ego na ọ na-ana ọchọ ọkpụkpe n'ibu ya. Hey ụmụnne ọkwanye ọnọdụ kafanụ. So ihe ọ na-ajụ m nkịta bụ na ọ ga-ejikwa iwe kpa anyị nwaanyị aida na ọ kpa anyị nwaanyị
kpa igbo ịmada ogbukwu ụmụ egbu ụmụaka sifa ncha anani iyi ma n'ihe a na-eli alili na-egbu emu si ka nwunye esi chenjie like this nya nwaanyị adịbụ mma ọ bụzi ka ego health care nwa si epush ụmụ nwaanyị na ọ na-anụbụkwa ihe ọ naghị ekwete si na ọ na-emekwa ọnụ na-eku uko na-asị na ọnụ ta ezigbo nwaanyị ka nwaanyị ya si wee chenjie na onwe ndị na-akpali alụ si ka na ihe a na-eme nnukwu ka ọnya kpaa igbo ịmagụ na-eme wee fụkwa na nna akọ ihe dị simila ọsị ka ọ kọwatakwa m ọbịa ka nsi ka m bịa gwa unu biko ka unu tụọli alụ onye ma enye kpaa igbo ahụ ọ na si du ya n'uche ọ na-atị nke ka ọ sịkwa na ihe ọzọ na ọ na-atị nke kwa bụ nyanya anụzi na nwaanyị anya na nnọọ mee arrangement ụmụ nwaanyị mụọlia nwa mụtakwuolie nwoke maka ụmụ nwaanyị nọ ka oji ịghọtago si eme nwaanyị ahụ asị ọ maka na ọ mụtara nwoke na ọ na-akwasị ya na ọ mụtara nwoke na ọ lọvụrụ ụmụ ya ya na ụmụ ya ka wee dị close to him than nke nwaanyị maka ọ si na nke nwaanyị a na-azị afụ ya anya o fepụgosi ọlụ ya ka ọma ụmụ ya dị very close and ọ na-eme n'obi n'ọnya ka o ji si ka ọ ghara ịnụ nwaanyị ọzọ ka o jee mee contract with ụmụ nwaanyị ka a mụọlia nwa ka ọnya ji nụọ ezigbo ọnụnụ wee debe n'ụlọ na-eje ebe ahụ na-atụbịa ime na-eje ebe ahụ na-atụbịa ime ọmụta nwa na-abụ ma ịtọ wee kpọgote ka onye akpọgote n'ịchacha ịghọtago ọ bụ ihe a na-agbagwoju anya ọ bụrụ ihe mgbagwoju anya ọ sị ka onye anụzi na nwaanyị ya nọrụzia nnọọ na ọnụ kpọrọ ọkụkọ nkụdezia nnọọ ka oko kporo si na alili igbu onye ọ mara nke ọ ga-eme nke egbe ya n'uche kpem nke agba ya n'uche kpem ọ na uche ya na uche na-anụ nnọọ gidigidigidi ọkwanye ka nsị ka m gwa unu kedu nke ga-aka mma ka o mee n'ime ụmụ ihe enu niile o meje ụmụ nwaanyị biko keneni ji ndị nwayọ ka ofe tọrọ alụ zuola anyị nri maka di gị kpọgote gị ọ bụgoji ịda ị na-asịkwu na ọ bụ agadi nwoke nwaanyị iji ekwuli ọkwa ịfụrụ ya kịta ka ịmasị na ọ bụ agadi nwoke ịma bụ okwe ikwetie ị ga-adịkwa in love ka isi wee lụ daalịa ị ga na-enye ibonge maka ibonge na-ekipụ ụmụ nwoke goyi na-ekipụ fa moving ịmago ọ na-enyelufe akafa na-adụ ogologo na di gị na-ewozi iwe and arụ adụozi ya si onye ọbụla na-ewe iwe arụ adụozi aida na BP tụrụ ya mechie wee banya ihe niile dị iche iche ịma BP tụọ gị osi na ya baa arụ ọzọ so ka ọ nara eche ya BP bụ anya psychological ma emotional ọ dị ozi healthy so ị ga-ananataba maka ọnwụ ihe mee nwoke ọkpa ya ma ọ bụ na arụ dalia ọ bụ gị nwa ka esi ka ụdị ya si ma o kwesịrị ọ bụ ndị a na-anyụchisite nsi ụzọ ụmụ nwoke a na-echezi ka ha ṅụọ nwaanyị ebe ahụ a na-anụzi ndị ọzọ ndị be anyị a na-akpọ afịa biko ọ dịrọ mma ịta aka nye gị nri na udu mmiri onye ruo oge ọdụdụ na udu mmiri ị na-atị ya alụ ọ dịrọ mma biko ị ga-ananataba ihe ashi ya ka olu onye aka maka ihe die na-eche ome ọ yara adị mma onye ọbụla agbala aka ọ ka mma na onye elite jee ka unu mekọta ọnụ maka na ka o si eche ihe a ọ dị very bitter afa m bụla ụlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetara unu ozi ọma ndeewo.